Mgbede ọma, nne m. Mgbede ọma Emeka. Kee maka Amanda. Ọ dị mma. Kedu ka ị mere? Adị m mma. Nne, o nwere ife m chọrọ ịyọ gị, biko. Ị ga-enwe ike ka gị na Amanda nọrọ echi niile. O nwere ife dapụtalụnụ. Nne Amanda mere njem. Nsogbu adịghị. Ka njigodi gị, Amanda amakwara asụ Igbo? Ọ na-asụ nwa obele. Nwa obele kwa. Nke ị lọtara ịjụ m na Amanda ọ na-asụkwa Igbo n'anyasị anọ. Ọ makwa na ife niile dị mma. Ife niile dị mma. Achọrọ m ịma ka Amanda makwa asụ Igbo. Nsogbu adịrọ, ka chi foo. Ka ọ bụ. Mama. Nwa m nwoke, nnọọ, kee ka njem gị dị? Fine, Mama. Amanda, have you greeted Grandma? Good afternoon. Good afternoon, my dear. Itogokwa, nnọọ. Thank you, Mama. Amanda, behave yourself, okay? Okay, Daddy. Bye-bye. Oh. Ngwa nwa m, ka anyị gawa. Amanda. Yes, ma. Bịa ebe a, come. Yum. Jee weta efere. Mba. It's okay. Go inside there. I am coming. Okay, ma. Hey, nwa nka nwetara ihe ebe efere. M ga-agwa ya Emeka. Mama, I'm here. Daddy, welcome. I miss you too, my dear. No. Just one day. Ada, you are looking good. Okay, Daddy. Pack your things in the car. Go ọsịsọ. Grandma, Okay, bye. bye. Thank you. Nne, o nwere ife dapụtalụnụ. Hapụ ya. Daalụ nne. Emesịa m ga-akpọ gị. Mana cheru, kedu ife mere iji akụziri Amanda Igbo? Mana ọ na-esiri ya ike ịmụta. Echezina. Ka m gosi gị ihe. Ka ị gaa ọsịsọ, o nwere ihe ụmụaka ji amụta Igbo obere. Gaa na YouTube. Pịa Kids Club. Ị ga-afụ onyinyo ga-enyere Amanda aka. M ga-eme ya. Daalụ, ọ dị mma. Oh, bye bye.